anyị ka na-ekwukwe maka gịnị ọrịa stroke ya ọrịa mkpọnwụ arụ. Dịka anyị ka na-ekwu ugbu a anyị ga-etinye anya n'ihe gbasara ihe ndị ize ndụ risk factors na ihe gbasara ọrịa bụ stroke. Elee ihe ndị ga-awụ ihe ndị na-akpata ihe ndị a? Ihe ị ga-ahụ ga-eso kelewu ihe ize ndụ kelewu nke a ga-eme gịnị ọ na-akpata nke ihe a ga-eme wee setịpụ aka. Aga m atụgakwara ajụjụ m tụ dike ka ihe ndị bụ ihe ize ndụ ọrịa. Unu masị na oge mgbe anyị bidoro anyị na-ekwu okwu ndị kwesịrị iri nri na ndị ekwesịghị iri nri, ndị kwesịrị iri otu isi wee kwesị iri na otu ekwesịghịkwa n'isi wee ri. Mana o nwere ndị ọwụ ọrụ na-enyere ha na ha na-eri oke nri. Ndị ya wụ kama ọ ga-adọ n'ite ọ dọrọ n'afọ. Ndị ya wụ ha rie ife ọbụla gafee ndị ọnụ gwongwongwom ife ọbụla gafee ihe etinye n'ọnụ. Oke ibu sokwa n'ife gbasara ihe anọkwa ihe dangerous. Ịkwasịrị nọ ife ya wee na-afụ ị na-agba ibu oke ibu nke ndị oyibo na-akpọ gịnị obesity. Oke ibu overweight gwana ọgụ nye ka na-akpọ obesity. Ihe oyibo bịara abịa oyibo ya oyibo bịacha ọ na asụsụ Igbo anọrọkwa maka na asụsụ Igbo nọ ọya isi ije anyị ọya ebe ọkpụtụkwa anyị ebe ọ kakwara karịa ịka njọ ọwụ na anyị enweghị asụsụ kpatakpata ndị ọcha wee bịa asụmmili ya bụ na ihe anyị na-ekwu ka anyị banyegoro n'okwu nke anyị chọrọ ikwu risk factors a na-ekwu maka ya wụ ihe anọ ndị awụ ihe na-ebute ụmụ ihe anụnwa. Ịṅụ oke mmanya anyị ekwutena ya mgbe mbụ mana ka ọ ghara ịnwụ na ịnụghị ife anyị kwuru na onye na-ekwu na-ekwudi anyị ka na-ekwu ya. Ịṅụ oke mmanya na-ebute n'ụmụ ihe anụnwa. Ịghọtago gụwa onye na-awụ oge niile ị na-aṅụ mmanya oge niile ị nọ n'ezi oge niile a na-enye gị nke anụnwa gafee nwanne nwoke bịa kpọgọsị ka unu je ṅụọ mmanya soro iwu nwoke kpọgọsị ka unu je ṅụọ mmanya soro a na-eme emume mmanya a na-eme a nọrọgoro n'ụlọ ụka ibe ya adabago n'isi asị ka a nala oriri ị na-ajụsị etinyere gị ụmụ ife a na-aba n'anya n'ime ya. Ụmụ ihe anụnwa wee ihe a nọ ihe so n'ihe na-akọta ihe anụnwa nyawụ nke anyị oyibo na-akpọ risk factors. Nne nke ọzọ na-esokwa ya bụ ọ bụghị naanị ndị na-aṅụ nke ọṅụ ndị na-esekwanụ nke osise. Ịmakwana ihe osise na-ebute ọrịa obi heart disease and heart disease a ụkwana ihe ndị ga-eme ọbara gị akpụkọọ ọba ha anaghị ọbara gị kpụkọọ ọ ga-agbago gị n'ụbụrụ ajọ ihe nọkwa ya. So onye ọbụla iwu nwoke iwu nwaanyị onye ọbụla na-awụ onye na-ese ihe osise ị na-ese siga ị na-ese igbo nke ọbụla unu mana aha ha ka nkụ ndị ụfọdụ mezi ha baziri aha mmiri chukwu ụfọdụ ha baziri aha mmiri chukwu ndị na-aṅụ ihe ọṅụṅụ biko ndị na-ese ihe osise biko ọ bụghị ha ga-eji nwayọ setịpụ n'aka abstinence setịpụ n'aka biko nụ. A sịkwana na asị ha setụwa o nwere nke nnụrụ akụkọ nnụrụ na esi ha setụpụ aka iwe ewe fa mana esi fa jiri nwayọ. Ọ bụrụ na iwe onye na-aṅụ ife ọṅụṅụ ife a na-eme ite iwere ụlọ ịtọ ka ị na-eme ofu ụbọchị iwerewe ofu ịmana ndị na-ewe ịtọ a na-eji nwayọ a na-emezi kịta ka ị bịara ịmana ndị a na-ewe ịtọ ka ha na-aṅụ mana isi ha jiri nwayọ onye asị jide nke o ji ya bụ na o ji ihe ọma. Onye asị hapụ ihe iji hapụ ya biko ndị werezi ire gị guzie eze dị gị n'ọnụ. Ụfọdụ ndị ahụ ekwe ahapụ otu ahụ ihe a ịghọtaghị ya emetụtabeghị mana ịmasị na ịmana otu a nwụ n'onye ọkachamara. Ụfọdụ ndị ha bịa gwa m sị m biko ana m aṅụ ife a ịtọ mmasị onye ahụ biko ṅụba ofu ị na-aṅụ ofu ahụ obi ga na-apụ na ị na-aṅụ mana iji osi onye ahụ maka nke ga-eji aṅụ ịtọ ṅụdebe ya cha ibido duwagodo onye ahụ ihe ka kaụnsịlịn na idugodo onye ahụ ọdụ ka ọ mara na o nwere ajọ ihe na-eso ya mgbe ị gwara ya lekwe kelewu ihe ndị ize ndụ kelewu ekwusi ọgwụ dị n'ime ya ka ọ mara na enwere nke ọma nwekwa nke ọjọọ mana nke ọjọọ nọ n'ise ihe osise karịsịrị. Ụfọdụ na-asị na ha na-eji agwọ nrịanrịa maka ndị na-ere akwụkwọ Igbo akwụkwọ marijuana na ịma na o nwere ndị na-eji esi nri. Ọdụriana si nyekwa ka m gwa gị gụwa onye na-ele ya wee na-asị na-eji esi nri na mbe gụwa onye na-ele ụmụ ife anụnwa ị na-agwụkwọ ndị mmadụ. O nwere ike n'ime ahụ n'ime onwe na gị isi na ị na-ele afịa ife ahụ ị na-ele ọ na-egbukwa ndị mmadụ
Gbuwe onye a na-enye sị gị na ọ na-agwọ gwọrọkwa ife ọ na-agwọ ogbu ọ bụ dibịa mgbọrọgwụ. Nne m kwuru o nwere nwata nwoke ọmarịcha nwoke bi na ebe nke side ebe anyị bi. Gịnị mere? Nwoke ya nwoke niile ọ na-eje ọrụ ọ na-eyi suutu ife niile odu ofu mbọsị nna bụ ụgbọala na-agafe na ebe m na-aga mfu nwata nwoke a ife oyi n'ụsọsọ peteri wee na-aga n'ezi. Nna ajụzi ndị mmadụ ọ gịnị mere onye a o wee wuru na ife osise ka o sechalụ o wee koripịa isi anya wee na-agbazi edobodo o wee kopụ ọ na-agba ngalaba abụọ ifugonu ngwa na-ele ife osise a obi Chineke metaga aka n'obi ọ dị jide mkpa biko kwụsịlata ya biko setịpụ aka tupu ọ wụọ aka enwe ka a ghara inweta aka enwe n'ime ofe anyị. Nke ọzọ anyị ga-etinyekwa anya ọrịa shuga, diabetes, ọrịa ihe berebere, ọrịa ọtọ berebere, ndị na-eri ihe ọtọ berebere. Ọ gafee ebe a ịghọrọ, ọ gaa ebe a ịghọrụlie. O nwekwaranụ ihe dị njọ nọ n'ime ya maka na ọbịa ha nke agwọla ihe agwọtaghị agwọ. Ọkwa asị na ihe nkwa ekwu ihe nkwa na-eme na-atụ aka na asị ebe nwa na-ebe akwa na-atụ aka nne ya ga-anọ ya nna ya anọrọ ya. Biko imi bewe anya bewekwanụ ọ na-emetụta ime. Ihe m ji na-ekwu ihe ahụ gịnị ihe metụtara gị metụtakwara m. Arụ ike anyị ka anyị na-achọ. Setịpụ n'aka n'iri oke ihe ọtọ berebere. Ori ma o buo biko eji m Chukwu ayọ gị wedata aka. Ha ya amakwanụ unu ya amakwa na nke a na-akpọ diabetes ọ bụrụ sọsọ ndị okenye ka ọ na-arịa ma ụmụazị kịta anụnwa nke ya wuo mee ha like this ahụ ha tipịasịcha ifu onye nwata na-ebuni ọnụkata ọrịa daa ya asị na ahụ adịghị onye nke anụnwa. Anyị nwe ozi nnukwu okwu anyị ga-eti ka anyị jekwube kọrọ ogologo akụkọ ihe anyị ga-eme m nwa na emewu onye nke a na-akpọ physiotherapist nye nwere nwe na-ewe onye nke a na-akpọ model ihe asị na ị na-ene ya anya ị na-asị na ahụ dị onye a mma ọ na-eri ezigbo ife ahụ dị ya ọ nọ ọfụma ịya dị na-ajụ onwe gị kedu ife onye a na-eme wee nọrọ otu anụnwa onye a na-ekwu nwere ife ọ na-eme nne eme nwa nọ na-agwa gị ha anụnwa ka anyị ga-esi wee mee ya agwụgo ngwa sị gị ọrụ na o nwere ka ihe a si eme gị nwere ka isi enweta symptom ọnwụ nwere onye ma tụ na ị chọrọ n'ihe a ka anyị ga-emerụ gị ka ahụ wee dị gị mma ọnụ ị nwere ele ọgwụ gbasara ihe bara ihe dị otu anụnwa ka anyị gwa ndị mmadụ maka ya nọọ ihe ị nwere na anyị kwesịrị ndị mmadụ kwesịrị ịdị na-ete ka ahụ wee dị ha mma. Ihe ị ga-eme ewu ijee n'ebe nke a na-akpọ Facebook jee taịpụ ife a na-akpọ Dike Ebube Dike DEEKAY Ebube Dike iru ebe ahụ sendịalụ m meseji wee sị m na ife ị na-alụ ọ sị m na ahụ adịghị gị n'ife a na ị chọrọ tritment. Ọ bụrụzie nke a na-akpọ Instagram ije n'ebe nke a na-akpọ lookgood.com lookgood.com ije ebe ahụ gwa m ife ọbụla ị chọrọ ịjụ ka m kọwara gị ka o si wee do. Echefukwana na ọmụnwa ka a na-akpọ Dike Ebube Dike n'ime isi mbido onyonyo anyị ekwugo maka stroke chichi biko gberisi alụfụ okwu a biko maka na asị na ogologo okwu adịghịzi n'ụka mgbede. Ogologo okwu adịghị n'ụka mgbede nwanne m nwoke ọ bụkwa m ikwuru ịgwa gị eziokwu ma ndị na-edetere m n'akwụkwọ na-achọ ịkọwa isiokwu maọbụ otu ọbụla si arịa ha aka m na-ahọrịta mmiri unu ga-akparịta biko ma ndị chọkwaranụ ịbịakwute m ka mị na ha kparịta ihe ọbụla gbasara maka isiokwu ọbụla anyị mere na isi mbido TV aka m na-ahụ unu biko chọtanụ m na Facebook Sandra Chichi Daniels. Unu ga-enye ohere ide Sandra inye ohere dee Chichi dee Daniels a bụkwa S na azụ ya. Ịchọkwana inweta m na Instagram biko kpọtụrụ m na sexyslim XEXYXLEEM tinye akara abụọ bụ 2 biko sexyslim 2 na Instagram. Anyị na unu ka na-enwerịta na oge ekene n'isi mbido TV n'ụbọchị taa anyị atarịtala ya kparịta ya ka nkata wee dokwana ya dịka ọdụ biko asọ tọrọ ọmara ma asọ atụọrọ ofeke naanị ihe m na-ekpe biko ya efe n'isi n'ọhịa ka Chukwu Orisa bi n'igwe mee gị ka ife ọfụma biko daalụkwanụ.